Di m bụ pastọ. Pastọ m na-agwa gị bụ pastọ ndị ka na-amalite amalite. O nwere n'ụlọ ụka ebe emelie pastọ ọfụ, o wee soro ha na-eme pastọ. Since afọ emelie pastọ, o bido na-achụgharị ụmụ nwaanyị n'ike n'ike. Ihe a ka ọ na-eme, amụrọ m ife m ga-eme mgbe ejikwe n'aka m jee bupute di m sị na ọ na-esonyere ụmụ nwaanyị n'ike n'ike. Nne dị ife a ife ya kwerọ m. O wee lụọ ofu mbọsị, o nwee nwa agbọghọbịa ọ na-achụgharị, mmadụ ka na-asị na nwa agbọghọbịa na nwunye mmadụ ka ọ bụ. Mana di m amarọ na nwaanyị a na-ekwu maka ife a nọọ onye uwe ojii na-anụ ya. Kwa mbọsị ọ na-esogheri this girl. The girl wee gwa die wee sị ya nya gwa di m ka ọ bịa bọsị dị otu a. Ọ mara na fa akpasigo wee cheburu ya, o wee zuzuru wee jee na nke nwaanyị afọ. Human wee sị anya yipụwe n'akwa, oyipụsi akwa ka ọ ka na-emenụ nke na-eyipụsigo m akwa ka anyị mebe ife. Nwa di ya wee bata. Ihe ha kụrụ ya that day wee kụsị anya ntụ ma ha ga-asịzi na ọ bịara be nwaanyị bịa idine nwunye ha wee bie oshi o, si na ọ bịara izu oshi na bie. Ihe a ka nwoke anụnwa bulie wee kpụrụ ya wee kpọchie. So kwado ya mkpọchi afọ ọ kpọchiziri die nya wee jee n'ife agụọla ya die ga-akwụ karịrị akarị. Ọkwana ya nya wee jekwulu pastọ, onye isi pastọ na chọọchị fa. Onye isi pastọ wee sị ya biko na ya chọọ dịka anybody n'ife anụnwa menụ, na ya chọọkwa ya na ya chọrọ ka ọ kpọta ọlụ ya afọ ụka maka na ya chọrọ inyere di ya aka. Atọrọnụ m pastọ ka efe isi m mekwanụ. This woman wee sị ya wee na-eche ife a ga-eme, aka na-ekwu ma mia mama die na ụmụnne wee bịa na ya mara ọdụka die welu fonu wee kpọfa wee gwafa na ya nọkwa na nga. Wee bịa na ama ife fasi this woman ya mee. Nwa ofu moto ha nwere ya na die ji welu emekwanụ nke ndị nwunye pastọ. Nwaanyị a sị na ya na-ele provision store, na moto afọ ka ya ji eje afịa, na moto afọ ka ya ji ebuje ụmụaka akwụkwọ. In fact na moto anụnwa bụ na ha gbogoro na ha gbadara. Mama ya wee sị ya na ọ bụrụ na o nwere ego ọ ga-eji gbapụta nwa ya, ya lee nyawu moto ka o wee jee gbapụta nwa ya. Ya wee sị ya na ya ma mmie. Ihe a wee na-eselu ha okwu na ọ bụrụ na ya lee moto anụnwa na ụgwọrọzi ihe nitin bụ property ha ga-asị na the main thing ha ji aka asị mmadụ. Ọdụnụ ka o jesie nga anụnwa pụta aka ya enyezie pastọ ọzọ. Ya wee sị mama ya na ya ma nlie ka a hapụ moto anụnwa, ọ bụ na di ejesie pụta mgbe ọbụla o ji wee pụta, mgbe ọbụla ya ji wee tụkọta ego wee gbapụta ya ma ọ na ndị mmadụ nyere aka ya na-ele provision store ya na-ele. Ọ bụrụ na moto afọ ka die wee gbaba kabu kabu wee na-eweta ego n'ụlọ, mama ya na ụmụnne ya wee jụ na afọsị ya ka ya lee di moto ya ma nlie, mana ya chọ ka ya malife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo? Kedu ife ọdụgụ ka nwaanyị a mee kịta? Onye jee lee moto anụnwa ka o wee gbapụta die. Ọ dị unu ka die deserve ka elee dis moto wee gbapụta ya ma ọ bụ na ichesie ihe o mere? Ka ọ dị unu ka onye hapụ moto afọ mgbe die ji wee pụta? Maka na ị na-anya ihe nwaanyị kwuru kịta, ị ga-afụ na moto afọ bụ the only thing fanwel, and na moto afọ ga-abakwalụ ha ulu in future. Akwụghọtago? Amụrọ m mana ọ bụrụ na ị ga-esi ozi a gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ. Onye ekotere ọgọdị ekotelie, ma nyekwalụ m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị.